Nna uwe emepichakwala no. I remember back in the days when na-emefu nwaanyị malụ mma na-esi ya nne ịmakakwan Chineke kewa gị ọfụma ewe sụzi ya n'oyibo si ya you are endowed asịzi ya gị thank you na kịta na ịfụzi nwaanyị malụ mma na ihe na-ekwuzi bụ your doctor did well, your doctor did a nice job, you have a nice doctor. Ịfụzi na the doctor na-etekizi otito dịrị Chineke kịta na ịfụzi nwaanyị mazịrị mma na ị ga-ajụzi na abụ ndị makakwan are you real or fake? Dịka ajụjụ mmadụ na-ajụ na Emeka Ọfọma ijele igo phone ya maka na-ajụzi ụmụ nwaanyị na ejụzi ya this your body is it real or fake? Ihe a bụ ebe our generation na head to. This generation will be remembered as generation of surgery. Oya ka ga-ejiwe remember this generation. Olu ebe na copy from ndị ọcha. Anyị nwezighi kọpịta nke ezigbo ihe na copy from ndị ọcha bụ just nke